Ndewo. Hello. My name is Yvonne Mbanefo. Aha m bụ Yvonne Mbanefo, and this is another one of our daily Igbo words and phrases. Today's Igbo word is Ezinụlọ. Ezinụlọ means family. Learn how to say it by repeating after me. Ezinụlọ. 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 You can only learn how to say it by practicing. As usual, we're going to look at some examples of sentences using the word ezinụlọ. Nke a bụ ezinụlọ Ọbọgwụ. Nke a bụ ezinụlọ Ọbọgwụ. Nke a bụ ezinụlọ Ọbọgwụ. Ezinụlọ a nọ n'ụra. Ezinụlọ a nọ n'ụra. Ezinụlọ a nọ n'ụra. E ji achịcha ọkpọọ mee ezinụlọ a. E ji achịcha ọkpọọ mee ezinụlọ a. E ji achịcha ọkpọọ mee ezinụlọ a. Ezinụlọ a nọ n'ime ụgbọala. Ezinụlọ a nọ n'ime ụgbọala. Ezinụlọ a nọ n'ime ụgbọala. Ezinụlọ. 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 Abụ m Yvonne Mbanefo. I'm Yvonne Mbanefo, and this has been one of our daily Igbo words and phrases. Ka o mesịa. See you later.